Ọhaneze ndị Igbo ekene m unu Igbo mụrụ nze m ụzọ eburu mbata ngwa n'ụbọchị nke taata biko na o nwere vidiyo pụtara na Aisha ka ewetara unu biko nụ vidiyo anụnwa n'oyibo ka emere ya biko na ekwukwa m ya n'oyibo ka emere maka ndị ebe na-adọ m ka dochie m aka dosewapụ m ofu mkpụrụ okwu na ama na-eji na-asị m na ihe Igbo na-eti English na biko na the reason m ji na-eweta vidiyo ahụ ebe a bụkwara ofu ihe akwe maka mma ayekwe maka ọjọọ maka ihe mmadụ niile akwe m ekwesị na mmadụ niile ama nọ na the same page all the time biko nụ o nwere one pastor men ji wee na-enekọta ya vidiyo wee sị biko nụ onye mara ebe ọ na-aga n'ihe niile a na-eme n'ụwa anụnwa na-enwe real nwee fake even mgbe nke Jizọs Kraịst ụmụazị abịa miti ya ọ na-ajụ wee jụọ asị ha master na ifọlụ ndị ji afa gị eme miracle eme ọka anyị stọpụọ ha ọ sị ha mba hapụ na ha na mgbọsị anyị asụ afịfịa anyị asụpụrụ afịfịa hapụ ndị metalụ ezigbo mkpụrụ wee bulu okwu biko nụ nene ihe pastọ anụnwa mere abarakata abụrụ mere wee tinye nwaanyị mmadụ n'ime kọfị were pawuda techie ihu ka a ya recognize onye ọrụ nwaanyị amụghị m ego na-akwụrụ gị ihe nwanne anyị nwoke kwuru na vidiyo maghị ego na-akwụrụ mana ebe ichi decide na ịchọrọ ya atị onye nwụrụ anwụ ọnwa ya akpọ gị ihu biko na unu fu meseji a sendịrị na pastọ ka ọ fụrụ nene unu Igbo mara na ebe unu na-aga ọgbọ mmadụ na-akpọ Jizọs ma Jizọs biko nụ solunu m na-enekene ihe nya bụ ihe mere n'ụlọ ụka biko nụ ọbụrụ mgbe Jizọs onwe mgbe o ji ụtalị pịachasịa ndị na-ele ihe n'ime ụlọ ụka sị ha my father's house is a house of prayer not a house for sorcerers and magicians like this man. Enekene video akwụnụfụ. My fellow brothers and my fellow sisters, if you know this man called Apostle Joshua Orumbe, help me pass this message to him or to his members. Tell him that I said he is a big disgrace to the entire Christendom. He is a big disgrace to the kingdom of God. See, I know when you're 419. When you're 419. How can you come out and start doing abracadabra? This woman, you agreed to enter into a coffee as a dead woman so that they will do abracadabra, fake miracle, so that you will raise up from death. How much did they pay you, this woman? That I am a Christian does not mean that I will support all this evil inside the church. Okay, 419. Look at Mugos, their members. They are shouting, hey, Mugos! Mugos! Uncolos! All of them, Uncolos, Mugos! The whole members name are Mugos! That's the reason why people are running away from the church of God. Maybe you know saw Jehovah. You have come and sour the church of God. That's the reason why people are complaining. I agree with miracle. Apostle Onyori. Iju Apostle Onyori. 419. I will not spare you people to start damaging the good pastors and the good prophet and some good churches. Ndori. So you were probably put them down. You were not there swear on your end. And what did he mean? Apostle Joshua Orumbe. Free, you are a crook by showing us this thing. You were a crook. You were a crook. I can't spare you people. Ndori. 419. Pure 419. This woman, you accepted to be a dead woman, Abi. Don't worry. Very soon, very soon, this your acting will be real. This your acting will be real. Share this message. Thank you and God bless you. Mụ na-afụcha gị ya na-esologo onwe folo biko nụ onye ọbụla mara ebe ọ na-aga DC mara ebe ọ na-aga
maka na afọ ikuku kwue afọ ike ọkụkọ unu afụgonu ka ya bụ ihe si wee dị mana ọ bụla o si na dị anyị ekwugo na anyị na-ewetara unu nke ezigbo ya na-ewetakwara unu nke ọjọọ ya anyị mekwa afọ nke ọma anyị eweta afọ nke ọjọọ anyị eweta maka na anyị ekwugo ya sị na ebe eji na si n'ụlọ maka o ji aga n'ogu anyị eji eziokwu na-achọ unu n'efere mbụ ụwa ụgwa na ikweta this year ikweta next year ikweta next year ikweta next year kwa mana one day ihe ekwetala maka igwe niile sikwa n'ụzọ ka ọ dị na mgbe ọzọ